Music. Off that music. Okay, let me go. It's my colleague that is playing it. Let Asị me go gị to my leave shop. that place, pụọ nga ahụ, which colleague? Sorry, sir. I've gone to my shop. Anyway, sir. Good afternoon, sir. Ị chọrọ di? Good afternoon, sir. Ị chọrọ di? Yes, sir. Achọrọ m. Aya, listen. Yes, sir. Aya, agụmabụ a onye ikpe mkpegharị. Chineke kpegharịa ikpe ekpere na di m o. Onye ikpe mkpegharị mgbe agụọ ya ugbu a, fast fast. Esh, I don't want that laughter here. Gụọ ya sharp sharp. Welie otu aka gị elu ọya, mechie anya gị. Okay, sir. Esh, leave that bọres itinye na ntị. Esh, come on, remove that bọres e were wee la akpịga na ntị. Wepụ bọres ahụ ekpere na ntị. Chineke agba gị ọkụ ebe a ka ị bịara ekpere m bọres. Anyị agụọ ya gị na ọsịsọ pọnga. Chineke gọrara gị ibe ibere aka gị. Esh, esh, listen. If you think I'm playing here, you get out of this place. Ọwara ya agba gị. I don't know how to sing the song. Gụọ ya ọzọ ka m nụ. Ọwụ onye Igbo ka ewu? Abụ m onye Igbo. Then ịnụ ihe m kwuru here. Amara oke ana m asụ Na listen, Igbo. Ị na-agụ ya na gị mechie anya gị and don't joke with me. Welie aka nri gị elu. Enwere part ahụ gị nwụrụla anwụ? Ọ anaghị ọnwụna? Ara m ahụbe. Ọ tere gị ọnwụ? Nwere nge akpụ ọ tere gị ọra gaghị ahụ ma etighị amụ ọra gaghị ahụ? Wow, abụ m nwa Chineke, adị m eme ụdịrị ihe ahụ. Abụ m nwa Chineke. Aka m dị ọcha. Eh? Aka m dị ọcha, abụ m nwa Chineke. Nwa Chineke, kemgbe ị pụtara ụwa ịtabe nwoke, kemgbe ị pụtara ụwa? Abụ m nwa Chineke, adị m eme ihe ahụ. Eh? Ịchọ ka mpa m tie m ife? Ịchọ ka mpa m tie m ife? Abụ m a Christian, sir. Adị m eme ụdịrị ihe a. Iwe Christians? Abụ m a Christian, Christian. Aka m dị ọcha. Ifuru ya, aka m dị ọcha. A na-acha ọcha. Kwa kedu egwu isi ka m gụọ, ka m gụọ ya? Dewekọdị phone na bili ọtọ gị azụ isi iwe Christian. Yes, sir. Abụ m a Christian, sir. Ọ dị phone ka m dowe ya ofụma. Ya anọghị n'ebe ọwa ajị ajụga gị ihe nọghị dị a ọwa ajị. Yes, sir. Ọ mistake, achọrọ m idowe phone m ọfụma. Idowe phone m ọfụma. They were Christians? Christian, sir. Abụ m Christian, sir. Ee, lakọdị azụ tọnụ ele Rosanna bịa na-ese ewu born again. Yes, sir. Abụ m born again, sir. Asị gị tọnụ gị kwuru, my friend. Come on, go back and turn. Chineke agbaghị ọkụ. Lewe anya front. Sir? Lewe anya front, look front, look front ka ị were azụ bịa ele Rosanna na-ese ewu born again. Yes, sir. Abụ m born again. I'm not look front na-asa m ihe m jụrụ gị, nwa bingo. Iwu Christians? Yes, sir. Ga-ewere ndụ gị weta ihe enye Chineke? Yes. Eh? Yes, sir. That's ịzara altar call zakọta ya weta otele gị. Sir? Ịzara altar call zaa ya weta ihe nọ gị n'azụ. Abụrụkwa m Reverend Sister. Ọya ka m jụọ anụ na ọya ka m jụọ, ịzara altar call zaa ma weta ihe nọ gị n'azụ, ihe nọ gị n'azụ, ịzara ya with this thing? Mba, azabeghị m altar call. Abụ m just Christian. Abụrụ m Reverend Sister. Okay, wo just Christian, ịzabe altar call. Okay, azụ gị adị free na? Yes. Emepele hie? Sir? Emepele ebe? Wetu aka n'ukwu gị, remove that your hand from your waist. Emepele azụ gị? Dị akụwala ya, akụwala, akụpelie? Kụwa ke. Kụwa. Have they put you something Onye chọrọ inside ịkụwa your ya akụwa. No, sir. God forbid. No, sir. God forbid. I ban. I reject it. It's not my portion. I reject it. It's not my portion. Take a joke here. Come on, get out of this place. Good afternoon, sir. Listen to me. If you think I'm playing here with you, I will just block you now. Don't Sorry, sir. Good When I lock afternoon, sir. somebody, I just that put on my spirit here now. You when I lock somebody, just put on my spirit here now. Come on, we get walk, we get walk. Come on, we could be open here. I need church here now. I just know you're than I I want to on the light. Sorry. Yes, it's all bekee here. Me na gị rie nkata moto gbagburu agbagbu. M chọrọ ịgbanye ọkụ ndo. That man that brought this flying jet asị m gị ụta ka ndụ gị ụta ka ndị iro gị ga-esi na-ahụ gị ha na-efe ha na-agba ụkwụ na ụkwụ onye alụrụ flying jet ya that is how your enemy will see you they will be flying and be running away. Bịa esh hey liar if you laugh here you go down from here. I come that play with you here. I'm not here to joke with any of you. Stand up from that chair. Stand up from that chair. Stand up. Bilie ọtọ nga ahụ. Bilie ọtọ n'oche ahụ. Bilie ọtọ dị ya. Gịnị na ihe a? Ị dị afọ ole? Eh? 24, sir. Ị dị 24. 24. Ị dị 24 ara ya wụsara na sekpuru ala like this. Eh? Ị dị 24 ara gị sekpuru ala like this. That's iyi 90 iyi 90 Ghana bịa nga bịa gwa m sị ị dị 24 ara gị sekpuru ala like this. Enwere bra iyi n'ime? I'm asking you, iyi bra? No, sir. Iyi bra. Keep that your hand straight. Ele that boy gị na ya nọ nga. Ele nwoke gị na ya nọ dị ya. Oh, nwanne m nwaanyị. Nwanne gị nwaanyị. Nwanne gị nwaanyị wụ onye. Sị ya pụta nga. Sị ya pụta. Tell her to come out. Let me see her face. Ọ taghachi ṅụọ mpampa. Come on, stop. Sị ya tabiri that thing. Chineke agba gị ọkụ. Sị ya kwụsị chingom ahụ ọ tagha. Chinenye, stop that chewing now, please. Na-ata chingom ka onye a na-azụ ha azụ. Tell her to come here. Stop now. The chewing stop. Okay. She okay, Sheila. I want to see her face ka m hụ ihu ya. Chinenye, asị achọ ịfụ gị. Ọ na-abịa, ọ chọ- ọ na-eyi ọ na-eyi akwa. Ọ na-eyi akwa, ọ na-abịa. Lee anya ọ na-egburu m oge, sị ya ma ọsịsọ. Chinenye, ma ọsịsọ na ọ na-eche gị. Ọsọ ọ na-abịa, ọ na-eyi akwa. Ajụrụ m gị ele ebe bra gị nọ. Ele ebe bra gị nọ. Just ahụ kịta. Just ahụ. Ee, ka ihe mere na ara gị abụọ ji sekpurucha n'ala like this. Otu a ka m fụrụ. Otu a ka ị hụrụ ya. Meaning what? Tọ n'azụ gị. Lewe anya front, lewe anya front, nwa bingo. Lewe anya front. Come on, look front. Ele Chinenye ahụ. Lewe anya front nwa bingo. Gbanyụọ that fan ọ bulie gị ne pant gị elu. Gbanyụọ that fan ọ ma bulie skirt gị elu. Ọ na-abịa, ọ na-abịa. Bịa, ei, ei, gbanyụọ fan, gbanyụọ fan skirt gị na pant gị erite. A sị gị off that fan. I've off it now. Yeah, come, come, come. Ele Chinenye. Hey, come out from that place. Pụta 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 nke bịa nga efere maka ọgba kebiri fere aka. Kpupụta tiri ikpu n'isi. No, sir. Sir, my hair is very bad. Chineke anya. Es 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 ọba mamịrị. Bịara nga bịa sụgara m English ịtaga chingom gwa gwa m na-ata. Come on, remove that chingom, remove that chingom. Ọba mamịrị. This one is very funny. Hey, come here, come here. Bianca, Bianca. Gịnị onye tọrọ? Ọ ya tọrọ m. Ya nwa tọrọ gị. Ị chọwala ịlụ di? Yes, ozugbo ozugbo di na-agụ m. Di gụwa gị. Ele mgbe o bidoro gụma gị? Kamgbe last year. Last year, ele ebe i we drop prayer point di? Sir? Ele nga ị gara drop prayer point di? Ọ na chọọchị. Na Chọọchị ebe ole ele ebe ọ chọọchị ahụ nọ? Ọ nọ na my side. Aha the church. Great Tabernacle. Okay. Mgbe ị dropụrụ the prayer request, ele ihe ị dere na prayer request ahụ? Asị m Chineke biko. Kwusie okwu ike ka m na-anụ ihe ị na-ekwu. Asị m Chineke biko nye m ezigbo di m ezigbo di ga-alụ m ọfụma. All the prayer request. Hey, gwa that your sister, chọm that touch from there. I will bring you down here. Sorry, sir. Asị m, I will bring you down. Where is that? Chọm that touch. Okay. Ndo, sir. Kwusie okwu ike. Di gị alụghị di gị alụghị otu ole? Sir? Di gị alụghị how? Ezigbo di ga-alụ m ọfụma. Ga-alụ gị ọfụma. Yes, sir. Eh, ka eme na anaghị abịa abịa kwụrụ ya kwụrụ like this kwụrụ ụta ka ihe na-esu ọkpọ ka eme na Ọ otu a Chineke kere m. Ọ akwa m yiri, ọ this cloth m yiri. M ji ọsa ahụ kịta lee isi m. M ji ọsa ahụ kịta tee ude. M send ya request weta m elu. Ama m sị ị ga you accept. Ewere gị sir. Mmadụ ole ṅụrụla ara? Ọ sọsọ ofu. Naanị ofu onye ṅụrụla ara. Ee, oyi nwoke m deturu kamgbe how many years? 5 years. Ọ hapụ m. O ji eji aka abụọ aṅụ ya? Aka abụọ ọ ga-eji ya like this. Ka egbe ya nkịtị ya aṅụgide ihe a ya ewere aka abụọ apịgide ihe a ihe a kwa ịhụrụ the result na kwa ịhụrụ the result na Mana m na-eme ihe a. Ara m aka abụọ. Were aka abụọ na-aṅụ amara. Were aka abụọ na-aṅụ m ara. Onye ikpe mkpegharị. Onye ikpe mkpegharị. Mmụọ na-ekpe ikpe onye ṅụrụ ara. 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 Biko kpọtara m onye ga-aṅụ aṅụ ara ya akwụ ụgwọ isi m. Biko kpọtara m onye ga-aṅụ ara ga-akwụ ụgwọ isi m. Aha gị? Chinenye. Aha gị, aha gị. Okay, Chimezie. Chimezie onye? Ọkwara. Ị dị afọ ole? 24. Ị ji ụmụ ole? Mba. Ị wepụla nwa? Mba. Nne gị na nna gị ọ dị ndụ? Ee. Ka ebe i si na-watch anyị? Imo State. Ebe na Imo? Owerri. Gịnị ka ị na-arụ? I'm into skincare and makeup. Kwusie okwu ike. Listen, if you don't talk, listen, don't talk with me. Bịa nso kwusie okwu ike. Nwa na-enweghị ara. Gịnị ka ị na-arụ? Anọ m into skincare na makeup. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes. Gịnị ka ị gụrụ? Business administration. Ị gụchaala? Ee. Ị nọ 24, ele mgbe ị bidoro gawa mahadum ọ bụ ije gụchaa at the age of 24? Kemgbe ị gụchara? Last 2 years. Ị gụchaa last 2 years. Ele mgbe ị nwetara admission ije gaa school, gụchala immediately? My secondary school. I finished secondary school 2018. I mean, That your sister, ọ dị ka ọbara, ọ dị ka ọbara highway dị ya n'ime. Ọ dị ka ọbara highway dị ya n'ime. Ọ na-atachikọ, ọ na-atachikọ response. Ọ dị ka abụrụ abụrụ unu wa abụrụ ndị gha agha agha. Ọ tagachikọ, na-atachikọ kpakakpakakpa hia. Sorry, sorry. Lee ihe ụkwara akpaghị onye ụkwara nta. Ịnọkwa nga ahụ akpaghachi ngọ mkpam kpam kpam. This one is paid. Presentation no cool ones. Eweliwe, sir. Iyi pant dị ya? Yes. Pant ole ka iyi n'ime? Ofu. Enwere nke pụrụ epu ị nwere? Mba. Imele nwaanyị na nwaanyị? Mba. Iji agha onwe gị aka? Mba. Hey, Chineke ekwena ihe ọjọọ. Ma ahụ eze gị, bịa nso m shi ime eze gị. Come closer and show me your teeth. Elee ihe ihu eze gị abụọ ji ihe eze ewita? Ọ taa mụrụ m. Thank you. Wepụta eze ahụ, bring it here. Elee ihe o ji ihe eze wita? Bring it telere. Oh, open teeth. Open Esh, teeth. listen, eze abụọ nọ gị n'ihu gbara okpokoro. Mgba gị si nwe. Esh, listen. Eze abụọ n'ihu gị bịara like this, bịa mụ ya agba okpokoro. Gịsị m na ọwụ open teeth. Awụ m hụ gị open teeth. Ajụọ m gị, elee ihe iji nwee eze wita? Ọ otu a ka m mụrụ m, Bishop. Bring it like this, let me know. Telere Rosanna, bịa lanya emega ego ụlọ ọgwụ mara ma nwere a na-eshi push ya M inside. chọrọ ịgota braces. M chọrọ iti braces. So, Asị gị tinye bracelet, nwa bingo. Agwara gị si nwere eze wita, gị bụ iti hu ya bracelet. M na-agwa gị si nwere eze wita, hụ bụ eze rabbit mbụ. Bishop, lee ya ọfụma o. Asị gị, damn you, ị nwere eze rabbit. Jụọ ndị mmadụ nọ hia masị nwere eze rabbit. Gị bịa, remove that your hand from your mouth, nwa bingo nwere anwụ. Sorry, sir. Mgbe gị si nwere eze rabbit dị ụtọ, ịṅụ bụ oke amụ amụ gbara dimkpa. Ịṅụ amụ gbara dimkpa na ya merụọ ya ahụ. Gị bịa nga m na-agwa gị something, gị na-agwa m na wee eze open teeth. Sorry, sir. Damn you, damn you. Chineke agba gị ọkụ. Faja m eze nnọọ ka eze rabbit, bịa nga agwa m sọ open teeth. Nwa agbọghọbịa nwere eze rabbit, rabbit nọ n'ọhịa gbabatara n'ụlọ. Iji anyụ mamịrị, mamịrị gị na-aga straight ka ọ na-aga wa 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 wa? Ọ na-aga straight. Ị treatela infection mbụ? Mm. Di ị chọrọ, ele ụdị ama ọ ga-enwe? Ọwa ọwara ụzọ n'ịkpa ka ọ gaghị ala ugwu ka ọ gwa m isi ma agwa ya okwu. Just nke ga-adị normal. Achọghị m nke buru ibu. Weta sample of normal amụ ị chọrọ. Ee. Enweghị m ihe m ga-eji ewe describe ya o. There's nothing here that I can use, but just more. But Size not itue chọọ ihe yiri size amụ itue n'ọdị a, wepụtara m hia. Chineke agba gị ọkụ, nwa bingo. Tin na-enweghị ara o nwere ike normal tin ikwe nke ga-adị normal nwere ike Well, something like this. Tele Rosanna, bịa esi ihe awụ normal? Okay. Eh? Eh, Remove that thing. Chineke agba gị ọkụ. Wepụta tin. Chineke agba gị ọkụ. Ihe ka ịkpọga normal? Just, oh, buru ibu na just lay Damn ya. you, damn you. Onye gwara gị so ofu ivu ịtamarala anụ gị bụ ịgwa m sọ ofu onye tara gị gị na-efu ivu ihe ifu n'aka wụ ofu ivu. Tele Rosanna. Iweliwe, sir. Ọ just otu a ka m chọrọ ya. O tele gị Achọghị m ọwụọ geto. Achọghị m nke buru ibu karịa nke Damn a. you, damn you, damn you. Na ma m o tele gị ọgota lekwodi ihe gara aga ma buru n'aka sọ normal. Nwa agbọghọbịa. Otele ya gherela oghe. Tue amụ nwa mara ebube. Onye tụrụ ọchị ahụ? Eh? Oh, Chinenye, Chinenye, stop. Hey, listen, if you people think I'm joking here, I will bring you down. Sorry. Otele gị oghe oghe before. Ọ wụ otele gị oghe oghe? Eh? Sorry. Oghere oghe ka ọ wụ oghe oghe? Oh, yeah. Then ele ihe iji bịa ga atakọchiga eze na m dega ihe m hụrụ n'akwụkwọ. Ndo, ewela iwe. Otele naanị otu onye tara were aka abụọ aṅụ ara. That means amụ onye tara dị otele. The worst than what you are talking about. Lekwa dị ihe ị gara aga ma bụrụ ije ije eje tinye na amụ ịsọwa amụ dị moderate. Ara enwe ga na-etu nnukwu amụ lọ like that. Wepụ aka n'isi gị, wepụ aka n'isi gị mgbe alịla. Lee ihe o mere anya. Yichapara ara. Ị ma nri eshi? Ofuma ofuma. Ị ga-emi ọnụ ele otu ọnụ gị na-anọ. Deshi ọnụ gị ahụ. Come on, m sị gị kiss m ya nwa bingo. M sị gị mịa ọnụ ele otu ị na-eche ese ọnụ gị were kiss na bịa ga menye m. Taa ka ị na-edewe taa ka ọnụ gị na-anọ ma ị ga-emi ọnụ. Ọnụ hịlarị ọ ga-emi ọnụ. Nne gị na nna gị nwere nke wụ onye ara? Mba o, sụgbakwa. This your sister gị na ya nọ nga ahụ nwere mgbe ọ nọ na psychiatric hospital? Mba. Sorry. You go Arabu. Ndo. Sorry, sir. Gị na onye ara ọ maala aka mbụ? Mba. I ji alụ ọgụ? Sometimes ịkpasu m iwe m sụọ gị ọkpọ. Ị lụọla ọgụ na public mbụ ka ọ wụ n'ime ahịa? Mba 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 mba. I ji ata arụ? Sometimes o. Ọ ta arụ na ya la mmadụ lụwa ọgụ. Na-ale anya lee anya eji m Chineke yọọ gị listen listen ọ wee lụọ di meta oke echi di ga bụ face a problem. Ị ga-aga ụlọ ọgwụ eme gị lab eze otu ị wụ onye na-ata arụ kwe nweta ị nwere eze rabbit na look for a nearby hospital ọ were FMC gaa sị eme gị lab eze m sị gịnị? Lab eze. Good. Otu ị nwere eze rabbit eme emeghecha and my come on bring it close o were left for me mewe lab eze eze and lee anya my advice wụ atala mmadụ arụ from today kwụsị ya eze gị adị mma ịta mmadụ arụ kwe na ihe m na-agwa gị na Yes, sir. Thank you, sir. Unnecessary. O nwere onye goof nọ n'ụlọ unu? Mba. Ọnwụ ike ọ na-eme na family unu? Mba. Atala gị na cushion mbụ? Mba. N'ime moto nkọ? Mba. Na boot kwanụ? Mba. Onye taga gị aha ya gịnị? Ifeanyị. Ele mgbe ọ kwụsịrị ịta gị last? 4 years ago. No, 3 years ago, sorry, 3 years ago. Ọ naanị ya wụ onye takwara gị? All my relationship since o break my heart. O ji ata gị o ji eji okpu ka o ji ata gị without? Okay, ọ na-eji okpu. Yes. Atawa gị ji aha nga ụkwụ ka eji abụ ya abụ ya? M ji aha nga ụkwụ m. Ehele gị na aha nga ya wall ka ọ wụ na elu elu isi bed? Na ahụ ya, m ga-edosa ụkwụ n'ahụ ya. Mmepe ụkwụ. Nwa agbọghọbịa na-amaghị eme na-ewere ahụ mmadụ eme support. Iji anyụ ịnyụọ na mbụ? Ọfụma ọfụma. Ị ga-enye ele mkpu gị, ele ụdị mkpu ị na-eti ma ịnyụma? Ouch, baby. Ah. Genotype gị? AA. Blood group gị? O plus. Ya kpọọ nọmba gị. 070. O ruola ịkpọ nọmba. Ị hụrụ how high your voice dị? O ruola n'ịkpọ nọmba. Ị hụrụ otu voice gị si gaa higher, gaa higher, gaa louder? Mana ị nọ ihe m na-eme gị tafi ikwuli ihu nke wụ ụka. O ruola. Come on, remove that your hand from your ihe egbe na-evu amụ. Lee ihe ahụ mere gị, lee ihe ahụ, lee ihe were mpekere ara. O ruola ịkpọ nọmba. Etiele mkpu dere tabụ nje ya onye eriri eri icha network ndị Togo. Aya, kpọọ nọmba. 070 41 05 74 03. Sọ zero drink. 03. Kpagharịa ya ndị iberibe ha akpọwala the girl. This guy just kpọchapụ nọmba na ka unu were akpọgha. A girl just kpọchapụ nọmba na ka unu immediately unu akpọwa. I can decide now to tell this girl now na aga change line, and there is nothing m ga-agwa ya na ọ na-aga eme. Why did you cut me like that? You don't Ndị akpọgha gị. Biko, a na-akpọ m na phone. A na-akpọ Block m na phone. block all Nọ those na people kpọgha gị from A to Z now. Block ndị a niile kpọga gị. So far mụ na gị nọ here, from A to Z, block all those ones kpọga gị now. Block all ha from A to Z. Block ndị akpọga gị now. Mụ na gị nọ here.